Arabinago biko gbog. Ora agwụ biko gbog. Ezumezu ohu mmụọ, ezumezu nnụ mmụọ biko gbog. Ezumezu agbara nwoke agbara nwaanyị ejere mozu na ndụ na-ejere biko gbog na chi ọgụ efuna. Agụpụ ụzọ ka agụpụ ọnụ. Oke ụbọchị taa na ụbọchị oyi ka anyị na-ekwusi biko gbog. Obi eziokwu Chineke asị biko gbog. Mụ na-emere ihe na mụ na-emere asị biko gbog. Ike nga Arabinago ezumezu Arabinago ji mmajiri ọbọ. Arọ na-egbu ọgụ biko gbog n'ụbọchị taata ka anyị na-ayọ. Ọkwa n'isi ndị a na-alụlọ n'isi ndị a na-edozi ka anyị na-ekwu okwu ya. Arabinago anyị ji izu anyị ji ose anyị ji ọjị na-ebekwu n'ụbọchị taata anyị jikwa mmanya na-ebekwu na chi ọgụ efuna. Ọ na-achụ ụtụtụ ufo nwata ekele nne na nna ya so ha na-eje maka asị ekele nwoke gwụrụ ekele nwaanyị gwụrụ akịrị ya agwụ ọzọ ekele gburu ọka ya gbuo ekele gburu ọka ya gbuo ekele na-ebi ya gbuo ebule ekele na-ebule ya gbuo efi ekele na-efi ogburu gbuo efi na-awụ otu oge. Arabinago ji mmajide ọfọ arụ na-achị ndị iro arụ na-egbu ọgụ biko gbuo ọgụ na chi ọgụ efekwana n'ụbọchị taata. Ọkwana ka ọ dị mma ka anyị na-ebe ọkwana ka ọ dị mma ka anyị na-ayọ n'ụbọchị nke taata. Arabinago igirigi ọgụ Arabinago igirigi agha Arabinago igirigi mgba Arabinago igirigi mmụọ chi ọgụ efuna n'ụbọchị taata bụ ụbọchị oyi ọ dịkwanụ mma ka anyị na-ayọ n'ụbọchị nke taata. Asị ihu dị mmadụ kwanụ mma ịtụ mbọ asụ ochite adị mana ọ dịbakwanụ gboo biko gbuo ọgụ. Asụ na ugwu nkwa nwa ji omụtakwana ibe ya asị na mmadụ kwarị asụ na mmadụ kwarị mmụọ ugwu mmụọ akwarị mmadụ ugwu ọ na mmadụ kelee mmụọ mmụọ nye mmadụ oke ruoro ya. Asị na onye mmadụ ya ma ndị ichie na onye ma ndị ichie na onye amachukwu were karịsịrị onye fụrụ na ya fụkwa ndị ichie onye na-efụrụ chukwu onye fụrụ na ya fụrụ ndị ichie onye na-afụrụ ndị ichie onye ji ụgwọ n'anya wee fụ chukwu. Arabinago ọrụ agwụ bụ mana agwụ ahịa ndị ichie biko gbuo ọgụ mkpọkụrụkpọkụ ibe ntịkụtịkụ iwe ya. Ezumezu ohu mmụọ ezumezu nnụ mmụọ ọkwanụ nwa nwa ọfọ onye ji ndụ ka akụchi dị n'ụbọchị taata na-ebeko ụlọ so biko gbuo ọgụ na biko gbuo ọgụ bụ okwu ọnụ na naanị biko gbuo ọgụ bụ okwu ọnụ na omenala na-adịkwana ire nakwa na agwa erokwana ugwu dibịa. Anụ amụ n'ụzụ n'ụbọchị taata so biko gbuo ọgụ na aka na ama nzu anaghị amụ unyu ọkwanụ ka ọ dị mma n'ụbọchị taata lekwenụ nzu mara Arabinago lekwe nzu na aka na ama nzu anakwa na amụ unyu na aka na ama edo na adịrị ya ka ji edo na-asụ ka ihe udo ka a nara ihe ọma ka a na-ayọ ọgazi ọgazi ka a na-ayọ n'ụbọchị taata na ndụ anyị niile. A na-ekwu okwu tata n'isi okeke na okori na okafọ na okonkwo ndị a na-eji ozi na ndị na-eji ozi na-alụ na ndị na-alụ arụ ka ọ dịrịba na mma. Ndị a na-achụrụ aja ndị a na-agbara fa ndị a na-agwụrụ ọgwụ ka ọ dịrịba na mma na ọ na-adịkwara mma iji utu ya pụta ọkụ ya ọ bụ na ọ dịrị onye dibịa na-agwụrụ ọgwụ onye dibịa na-achụrụ aja onye dibịa na-alụrụ ọrụ na mma ọdịdị dibịa na mma karịsịa ya ka a na-ekwu n'ụbọchị tata so biko gbuo ọgụ Arabinago gbuo ọgụ bụ okwu ọnụ. Ugwu dibịa bụ agwụ ere ugwu dibịa ka a na-aya ugwu dibịa ka a na-akụ nye ya ọ na-eyo nye ya na afọ nye ya na nkwụ nye ya n'isi ndị a na-ejerosi ndị a na-arụ ọrụ onye agbara afa ya dịrị ire onye agwụrụ ọgwụ ọ dịrị ire onye achụrụ aja ọ dịrị ire n'ọhịa anyị kwuru okwu ya anyị kwuchi okwu chi ọfụna na ọ dị ire anyị gwa ọjọọ ọgwụ nye mmadụ otete ma ọra ara ọ dị ire ọhịa ka anyị na-ayọ biko gbuo ọgụ maka na asị ọgaranya jira mba onye jiri akpa nakwa ndị na-eme emere ya ka inwe ndị unu na-eme okwu na nwekwe ndị ga na-emerụ na n'anya na-ekwu okwu ya n'ụbọchị taata arasị m mara nzu na mara nzu na afọ mara nzu na nkwọ mara nzu na ahịa na ụbọchị na Igbo jiri biri n'ọfọ otu ahụ kwuru ka ọ dị nke na akwụkwọ ọjọọ ji na-ebe ka unu ichi ukwu ichie nta asị m biko gbuo ọgụ. Arabinago ọrụ agwụ chi ukwu ichie nta fọm n'ike leka na ike na nwesa mape na eze anụ na ndị meda na lebede m na ụkwa ji na-ekwe mana chuka na gwa nwa eze agwa bido onye na-akazi ọbịa chekwa n'ụbọchị na kema ma onye ọsọ manwa na-eri ezumezu ohu mmụọ ezumezu ohu mmụọ ezumezu ndị ichie ezumezu ndị mmadụ ezumezu ndị ụmụ ọkpụ ezumezu ndị ụmụ egede okeke okori oke afọtara ọjị asị m taa oyi tara ọjị afọtara ọjị nkwọtara ọjị eketara ụtọtara ihe tara mgbede tara abalị tara aka dị n'aka ekpe anya ọwanya ele nwe n'azụ watara na ọjị ọdụ mmiri tara ọjị ọkọchị tara ọjị ụgụrụ tara ọjị ezinụzọ tara ọjị biko gbuo ọgụ na chi ọgụ efuna n'ụbọchị nke taata. Ezi gbara abụọ ezi gbara ofu ezi gbara atọ ogologo ezi tara ezi gbara anọ ezi gbara asaa ezi gbara asatọ gbatara ọjị ezi gbara ole ọ na-agbara tarakwa na ọjị biko gbuo ọgụ ezumezu ụmụ ọkpụ ezumezu ụmụada ndị chitechite ndị na-emebe ndị na-etete biko gbuo ọgụ ngọma ndị ichie ngọma ndị nna nna m lekwe na ọjị biko gbuo ọgụ onye kpatara ibe chukwu ichie nta lekwe na ọjị etikwo m ihe dị ala tikwo ihe dị ala n'ime tikwo m ọra mmiri tikwo ihe mụnụ jere ozi mmụọ na-ejere ozi ezumezu Arabinago ezumezu agbara ụgwọ ezumezu agbara nwaanyị ndị ichie ndị ọkpụ ndị ege ndị nna nna ma ji wee mee ọkaka ndị nna ma ji wee dị ndị ka nka ndị nna nna m ji gwo ọrịa ukwu gwo ọrịa nta ha ji gbuo akwụkwọ gbuo agha nta nwee mmeri asị m ya tara na ọjị nke mma tara ọjị nke mmụọ mma na-eme mma tara ọjị mmụọ na mma na-eme mma tara ọjị bụ nke nna nna ma biko tara ọjị chi ibe nta lekwe na ọjị tara etikwo m ihe dị ihu ala n'ime na ihe na-emere ihu ala ihe na ihu ala mere ihe aja ala osi aja ala nwere aja ala ogwu ọsọ aja ala ndị ichie niile lekwe na ọjị tara biko gbuo ọgụ na chi ọgụ efuna lekwe na ọjị tara na chụọ na ndị ajọ mmụọ chụọ na ndị ajọ mma ndị ozu ofu ndị ozu aka ndị ogoloba ndị ụra akwụ ndị ụchọ ha hụ n'anya ihe ọjọọ na-emere ka a nọ n'azị ọjọọ na-emere azị ka a nọ n'ihu
n'iru ka a ga na-agagata ihe magata ihe agagata ihe nwe n'ọhịa na-ekwekwu ya etigo m ihu ala ndị ichie eze na lekwe nzu tụrụ ihu ala ndị ichie ihu ala lekwe nzu bịa tara isi ọha ihu ala lekwe ọjị bịa tara isi nwafọ ihu ala lekwe ọjị bịa tara ebe nna na ngọ gbangwa ụmụ ụgwọ sị lekwe na ọjị ogwu ụmụ ụgwọ sị lekwe ọjị biko gbo ọgụ na chi ogefe na agụpụ ụzọ ka na agụpụ na chọtụtụ efugwe na asụ nkwọ dị nkọ asụ m chi oyi hụ ka ọ dịra ma chi afọ ka ọ dịra ma chi ụtụtụ chi mgbede ka ọ dịra ya na mma asụ mkpakpando ọnwa lekwe na ọjị anyanwụ na-agbara lekwe ọjị dị anya ọwụwa anya mgbalite anya lekwe anya lekwe na ọjị ojenikola na ikwu ezinụzọ mgbọrọgwụ mkpa akwụkwọ lekwe ọjị aka eji agwọ ọgwụ kwụ na iji agwụ na mụrụ agwụ na mụrụ agwụ ntụtụ agwụ ụmụaka agwụ kwụ ntụtụ agwụ kwụ nche agwụ lekwe ọjị ugo agwụ lekwe na ọjị ọkwa agwụ lekwe na ezumezu agwụ lekwe na ọjị agwụ afọ agwụ dibịa lekwe ọjị ụgbọ afọ lekwe ọjị ịta lekwe ọjị ozena mbụ lekwe ọjị ugiri lekwe ọjị kpakpa lekwe ọjị obodo a ga lekwe ọjị taa mmụọ niile eji eme dibịa mmụọ niile eji agbafa mmụọ niile eji achụ aja ụgbọ aja lekwe na ọjị biko gbuo ọgụ ụgbọ na-ebu aja bugara ndị ọma ụgbọ na-ebuga aja buga n'oke ụgbọ na-ebu aja buga n'ezi buga n'ụzọ ụgbọ na-ebu aja buga n'oke mmiri ụgbọ na-ebu aja buga n'ikuku lekwe na ọjị na chi ọgụ efuna biko ya na-enye ụnụ ọjị ahụ ka ọ dịrị ya na mma anyị mara ma ya dị mma ma ya dị mma marakwu ya dị mma makwu ya dị mma mekwenụ nke agba mee nke ga-ama nwata ka nwa na-asa ha n'afọ n'afọ marakwu ya dị mma makwu ya dị mma lekwe na isi ndị a na-arụ ndị isi na-ejere ozi ka ọ dịrị ha na mma isi ndị a na-agwụrụ ka ọ dịrị ha na mma ndị onye ọrụ na-eji ọlụ ụlọ ka ọ gazie onye na-achọ dị ka ọ gaziere ya ndị alụ ọlụ ka ọ gaziere ha ndị jere ekele ka ihe ekele ndị akọrọ na nda ha ọhịa m na-ekwekwe ndị aka na obodo na-ebe ekele ọrụ ha na-ebikara ha ka ọrụ ha na-akabe dị ka ha si chọọ asị m ka ọ ga gaziere ha ka abịa ndị ekele n'ọhịa anyị na-ekwekwe maka na iji ụwa kwanụ ton by ton onye ọ na-abụ oge nke ya na ụtọ bụrụ oge nke onye na-abụ oge nke ọ bụrụ oge nke na mgbede oge nke na mgbede bụrụ oge nke na-abụ onye na-abụ oge nke ụbọchị oyi ọ bụrụ ụbọchị afọ onye na-abụ ụbọchị ọbụrụ ụbọchị onye na-abụ ụbọchị ụkwụ bụrụ ụbọchị eke ihe ọma ka anyị na-ayọ ndị ile ihe ọma pere anyị n'iji ụwa n'ọhịa ikwu na-achụkwu na ndị ala ise ogirigi ọgazi udodo rimori udodo na ọgazi okwenu omera nkịta na ha dịkwa n'ire otu ọjọọ si gbazi ka ndụ adịghị gasi gbazi ile emesi gbasi na ha na ụbọchị na-anọ biko gbuo ọgụ asị ka anyị kwuru ka ọ dị a na-ekwu na nkịta asị ekwu na nkịta ekwe m okwe egwu emeghe ma were aja mpele biko gbuo ọgụ buga la bugado oke osisi asị m biko gbuo ọgụ nwoke dibịa ya hakwana bụ n'ọnụ mmadụ emekarịkwa ihe mere karịa mmụọ na maka na mmụọ bụ ihe mmụọ na-afụ ụzọ arọbi na agawara agwụ ezumezu mmụọ na-ejiri m ozi na mmụọ na-ejiri ozi ma mmiri akwa ji ọgụ alọrọ ọgụ asị m biko bịa gboo na ọgụ mmụọ na ọgụ mmadụ ọ dịra ya na mma ihe a na-ekwu otu ya kwuru ka ọ dị n'ọfọ ngwana ozi ọ na-eziri anwụrụ ọkụ a sị igbu begodo na ga-eru eluigwe aka eluigwe a na-achị bụrụ ezigbo gele eluigwe na-anachịkwana mata ozi anwụrụ ọkụ bụ aga mmadụ ha na-erikọ mmadụ ha na-ekekọ ngwana ruo na omume gbara na ya ọgụ na mmụọ gbara na ọgụ na mmadụ gbara na ọgụ na ha na ụbọchị gbara na ọgụ n'isi ndị na-eji ozi ndị na-ejiri ya ozi ọgazi ka anyị na-ayọ otu ya kwuru ka ọ dị gị n'ọfọ igirigi ọgazi